Ekumeku. I am going to come. Mama. Come. Now they move people. I don't know before I mellow before Banner Melly fair. I'll go buto call up what could butozo. They are not mobile neighbor now, what I want your brother never allow. Back it, I can not go my wall. I'll go my wall of Macaoka well for good luck. Oh, that I have what I send the mother, Nekuna, I walk, oh, you will never walk with me. Onye nwere nnekwu ego nya bụ onye ọgwụ ego. Ọgwụ nwa ya gwara bụ maka favor good luck. Ọgwụ ya la akpata ego, ọgwụ ya la akpata mmadụ. Ekwu m sị na ụfọdụ bụ gold, onye nke a bụ gold ka ọ na-azụ. Onye nke a bụ ọrụ ka ọ na ọkwa aka ka ị na-azụ. Ọgbọkara business. Okay, business ka ọ na-eme. Onye abụrụ gold ka ọ na-azụ. Ekwu m sị na ọgwụ nwa ya emerufa, ụzọ fe mepe. Ọ bụ na gold ma akarụfa achịtara m gold ka ọ bụ na ebe anyị lụrụ gazie ma mụ ma na ọ ya agazi na-agwa ele bụ dibe na dibe gwọsị ọgwụ ọdịrị ile ọbụla aja mbere ngwasị ndị mbụ na ndị agada bati aka n'ọgwụ nwa ka ọgwụ nwa ka oyi niri ka o je ka o gbuo ọgwụ na oyibo maka anyị na-ayọ anyị na-agwụrụ ọgwụ ka mmadụ nwa ebe a na-agwọ ọgwụ bụ maka favor good luck ka ọ dịrị onye ọbụla mma mgbe gwọsị amụsụsụ ọbụla ya ewu eji ọgwụ aba anyị gwọrọ tata na ọma ndị ụdị aba ji wekwa ekwu nsị nyaba amụsụ nọ ya n'akụkụ ọ bụrụ uke ya eme na ọgwụ aba gwọrọ taa na ọ ya aga ekwensị uke anọ ya n'ụzọ from today ka ife maka omebelifa na ibe eji ama paracetamol na-alụ ọrụ bụ tata na echi ọ bụrụ na enwechasị ya na isi na-awa gị akwụsị ma nke ịṅụ aṅụ 1 week ma na isi akwụsịrị ema na ibe na ema na ọ bụrụ paracetamol ka ị na ọchị ọkụ ka ị na-aṅụ maọbụ ọ bụrụ nzu amarụ amarụ ka ị na-aṅụ okwu si na ọgwụ nwa from now to 1 month na ife niile bụ ebumnobi nju ọbịa tata ya dịsị mma ụbọchị ụgbọelu gbaa na emekwa maọbụkwa tinye n'aka ka ọ dị mma ka anyị gọọ n'isi mmụ alọ niile ndị nọ isi ndị nọ west ndị ibe anyị na-eme na-atọ ụtọ ọ ga-adịsịrị ụnụ nche mma ma ibe ndị na-asa abụ mma agwa m si na ọ ya dịrị ụnụ mma na dịsie na onye ọbụla na-anọdebe m maọbụ onye ọbụla bụ nwa be m alụrụ ụnụ na mụ na ya nọzi ị na-anya tata igbe mmadụ arụbago ụnụ elu ụmụ alọ ndị na-arụcha ọ tọchịa m ụtọ ma m kwụsị na balụsịa nke afa ya alụkwa ọzọ ya ka m kwuo wekwụsị ya m kwuo ka ọ ya emerụ ụnụ divine connection. Yes, sir. Now, which country you from? Mali. Mali. So you know they hear English? No, they hear. Huh? No, hear English. Okay. Okay, now we'll go to. Now run the TV. No problem. Divine connection. Yes, sir. Now, one mark I did not.
Kanga will other Jupono, I can't even let a motor be vegan. I'm Mutter of Venka, or Long Webber Mutter, not Mutter direct. Of Femuna tell the bottom. Oh, you are not on auto. I think all will call delay. I'm an answer. Yeah. Mike, I walk at Jamato way, my own wife, I walk at Adam way. Yeah, Mike, I do a better. I say I be a kaito on my according. Yes, sir. Namukulo Sena, Bakata Bliss or going on with the busy. Oku mosi na nwata nwaanyị na ọbụ na yọkarị ya ibe a nwoke na ayọ nwaanyị na ọjụ duri ojebe ebe a bụ na-ele mmanya mgbe eje nwa nke ezi nwa nke bụ ọbụla ndịrị nke ọ na-gonye nọ ya atọ ya ụtọ mgbe eje nwa nke ezi nwa nke bụ ọ bụ ọrụ iri abụ ị na-ayị ya n'ike dị ka ọ dị nwoke ọbụ na-aṅụrọ mmanya na-emegharịla ka mmanya na-ebugharị nwoke ọgbọ ụdị egwu ọ chọrọ ịba alọbụna abụkọ ọbụla na-aṅụrọ mmanya na-emere ile nya ka anyị ji wewere mmanya wabịa amụta ata ka anyị tụọ agụba ọgwụ tụọ agụba alọbụna agụ mmanya ka unu mee ihe anyị kwuru ife anyị kwuru bụ ka ọ dị mma open door favor good luck dan jikwe ka o eju wee dị Akwa ọkọ tiwara aka one of ọba ide ji ogwu eribe agwụ agwụ ka eri ibia ekwu nsọ kwu nkwu ya ada oge abụ nji wee kwu ya ọ bụ dile ama na nsọ ọ bụ dile ama na nsọ onye mezikwa onye eme dibia ozezi anwụrụ ọkụ ya ruo n'igwe ntị azụ aka na-ewetara ibe dị na onye agụta aja na ọ na-agụta ụbụ n'ọnụ onye agụtara ọ na-ama ngụta ụbụ n'ọnụ ọgwụ yiri ji egbu ọgwụ anyị fere mgbọrọgwụ ọgwụ anyị ji wee gwa ọgwụ yiri ji egbu ọgwụ ụdị anyị ji gwa ya ka o eju wee dị ọsọ ọsọ awara awara jido ọgwụ dị ebute ego ọgwụ ka anyị na-agwọ n'ọgwụ dị la chọọ nwa dibịa gwọrọ ya bịa nkwe ka ọ ya dị bịa nkwe ka ọ ya dị ise egwu ọgwụ anwụrụ m ọgwụ na-enye m ego nwoke ị na-esu atịkpa n'ime ikwe atịrịkpa ka ị na-esu n'ime ikwe ọkwa ya kwuo ihe ọ chọrọ gụọ asakwuo na onye dotere mmadụ ya anata iri ngozi ife niile a na-arụrụ ọrụ ọ dị ugbu east west south ife niile na-asa abụ ma ndị na-asa abụ na ebe niile ekwensu na-adịsịrịta nke nkwe ka ọ ya ma mụ abụ akwa ekwensu na ọgbọ mmanya nkakwa ma ọgbọ nka ma nwụrụ m na mụ ya karịchasị ife niile bụ ọgbọ go outside don't go so kuna fopia and transfer if I'm again na to 1 month ọ ga-adị mma chop the cola very well I'm not going to give you a bag with you. I see you go for you. Nke black eye awali si. See, I want it. Moi so white. I was talking the black eye. Ekumeku oti tara egwu mmanwụ na-agụ arọ ideji egwu ebe agwụ agwụ Akwa ọbara Igbo dị ya na-ata ata ị na-ebiga mmiri
Otago be here. Maro never Thanksgiving. Huh? Let's say both houses will come for. What we say, tell you what. Bobby boy. This is my page. I'm on the account on web page. This is my page. You can follow me up on this page. Any minus these two accounts. This page I'm with personal account money. Those are scam. HF Abia. Abona don't be send them mad. Mother so to yearly go online, not gonna quaneco, Adama not mother go online. If you cannot come, or if you cannot send somebody, forget about it. Chona Kobono, and Dibianaya. When you are allowed the all. Scalani, the Jaquel mother go online, it's not gonna quaneco. I went scam baggy. Like this. I'm a no test will make go Find this thing. Find this thing, you too. Climb am like this. And I'm Abia. I will stand like this. Oh, be here. Yes, sir. I go about a Anthony Chigozie. Now put a low for you, whatever 500 times. Say I can go bog. Never marry. Now, since all the Rosiago bog, if I'm a marrier. What was enough for Benkeberg and Quebec? Yes, sir. Now, I keep motom now. I should tell you for Nanto December. Yes, sir. On young going to be mad motor, but I never be mad motor. Yes, sir. That kind of thing will be here now. I have all. What was sick? I'm Kanyabo boom. Yes, sir. Could you come be right? Yes, sir. Divine connection, favor, good rock. Yes, sir. Abuno Boni look Obutego Bonas go Butego. Yes, sir. Oh, we go my Nakusiko and Wenkanke. Yes, sir. Na Cricket and Bolomba. Yes, sir. On your loan, the young recon and Okabe from Wego. On your loan, the young recon and Okabe and Wego. All step by step. And Yellow Sanky and Rokan Cosa. Exactly. On your loan, and we go, yeah, on your loan, and it's Rukonam, come on, Baby Jite. No, Willie Bnoy, Lea no more, say, money by Gijite. Akwa Akure no Lokwa. And no for ya that. Oh, your folk one has a laugh. Let's go have a joke for you.